Igbo ekele m unu jido nke unu ji azina unu le manya kita otu ntiri yiri akwa unu ga-amata na ọrụ ka ntiri bata onwe ihe kpọpụtara m ebe awu na obi so juru m so na aṅụrị ọgụọtara na 1K Chineke bi n'eluigwe mere ka unu nyere m aka rute ọgụọtara na-ekwu I wrote this 1K followers on Instagram. Onwenye ọtụrụ m n'ọnụ ọgụọtara. I am very, very grateful for all the people that have been following us from day one till now. My prayer unto you is unu ga-ata ahụhụ n'ụwa. Unu ga-erite ihe unu pụtara n'ụwa. Pụta nsekwu ya ka ọ dị ruo mgbe ebighị ebi. Keep joining our games. Keep following, keep liking, keep subscribing, keep sharing. Bikono, the more you guys follow, the more you guys are liking these videos, the more you guys are sharing these videos. You guys are giving us the privilege to enlarge this platform and bless many other people. Not only blessing, but to tell to the world about Igbo culture. As you know, I am very, very grateful. Unoji don't Unoji. And for everyone that have been listening to this song that I've just played, this is our new song played by Kosi TV. Onya Guregwa. So onye obla choro use the ego di aha wo iko lisa tem egu. I will also attach it to the caption so that you guys can be able to vibe into it. And as you're vibing into it, you're vibing with me. Udo Diruno.